ọma ebuli elu si ejide nke o ji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kele n'Eze-Ana Eze-Ana ị ga-adị Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma gị ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma gị ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị ugochitubelu ga-adị ugochitubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka erigo anyị front and back ndị oche eri anyị front and back fọdụsị kara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka bịakwa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụbụ nwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ family liberation and the family spirit alignment. Family liberation and family spirit alignment. Ọ ya ka anyị ji bịa. Ọ bụrụ na ị gee ntị ma gee ntị nke ọma, I can assure you you will learn something that will help you for good. Yes. They can see this mal and macho can accusing the mother how you can be able to do your spiritual work by yourself. But first of all, you must discover the inner strength in you. Like I always say, what you don't know is only a mystery to you and not to all. And when you get it in your mind, all that he can what he needs to activate here. Yes. Mana before I come and you walk with him. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa March ka na-aga n'ihu. Anyị ga-achịkọta ya bụ aja ụbọchị ikpeazụ nke ọnwa March. Ihe abụ aja ayiri n'igwe. Aja mpụli elu aja epụta ihe. Aja esigoro na ya bụ n'imirikite ndị mmadụ elu. Aja anyị na-achụ ihe karịgoro 2 years now. As we speak, onwere in the book throughout 2024, ndị na-esogbu anyị na aja for a very long time. In order not to miss even a single month. Kedu ihe anyị na-eme na ya bụ aja? Ihe a bụ aja ndị mmadụ na-esonye na ya by present ya 3 prayer requests. I debe n'altar na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi ụbọchị ọbụla maka na ọ dị mkpa na ị ga-enwerịrị an altar that is speaking for you. N'isi ụtụtụ ejegori m na temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị sonyere anyị na nke ọnwa. Ụbọchị anyị ga-achịkọta ya.
ihe anyị ga-eme bụ na anyị ga-eje na mmiri jee chụọ ọrụ ndị mmiri aja mesara aka n'aha mmadụ gị gbagọtazie na temple chụọ aja to entities of powers nọ na temple then gaa n'ebe nchụaja gbuo ebube mesara aka n'aha mmadụ gị. I can tell you ike dị na aja a na-achụ maka na igbo bụ ike. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja nke ọnwa Maachị ma ọ bụ nke ọnwa Eprel ndị mmadụ bụ obodo, ihe ị ga-eme bụ isend ya token donation to the account number. I chat them na WhatsApp, I want other details I need from you in order to. Then I can imagine you na ya bụ nkuzi anyị ji wee bịa. Mana before I mee nke a, ọ bụrụ na ị na-esonyela anyị site n'Eziokwu TV. As you all know, Eziokwu TV is owned by the temple. Ọ bụrụ na ị na-esonyela anyị n'Eziokwu TV, onwe nkuzi ọbụla ị nụ na channel a, mana ị chọrọ ịnụ nkuzi ahụ ọzọ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite watch ya bụ nkuzi. I nwere over 1,000 lectures. Yes, as I can tell you, no nwebero ihe ọbụla ị chọrọ ịma gbasara ọdịnala Igbo anyị emetụbara aka over the years. Yes, I nwere over 1,000 lectures here. Ọ bụkwa ndị na-esonyela anyị site n'Eziokwu TV. Onwe Nollywood movie ọbụla ịwọchị na channel anyị like na ị chọrọ ịwọchị ọzọ ma ọ bụ isi arịa mmadụ, ihe ị ga-eme bụ ijee na Ugochitubelu movie productions na YouTube watch ya, ma ọ bụ ijee na Eziokwu great movies na YouTube watch kwazia. Ọ bụ na Igbo movie jee na Eziokwu TV Nollywood movies ka ị watch ya. Ị na-esonyela anyị n'oge awa nke eziokwu na-emetụ aka na share button na invite your friends. Ị na-eme nke a ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị. Taa okwu taa ga-ada, enwere ndị mmụọ chọrọ ka esi n'okwu ga-ada taa wee tụọ ha n'agbụ. Asị na ogige m ego, ihe nwere ike imedewe ometụ aka na share button. Enwere ike si na n'ụzọ dị etu a ozi anyị na-eme ka o rute ndị ọzọ aka wee tụọ ọkụ nwa agbụ. Yes. Ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji bịa. Gịnị ka anyị ji ebe anyị kwuru na isiokwu anyị bụ family liberation and family spirit alignment, nke pụtara na asụgharị ya n'olu Igbo nnwere onwe nke ezinụlọ. Ụfọdụ ndị mmadụ na-akpọ ya ọlụ ezinụlọ. Eji m n'aka na ọtụtụ n'ime ụlọ, ọtụtụ ezinụlọ alụkọtago ọlụ ezinụlọ ikegwu. Ụfọdụ akpọkọtago ndị ekpere gbagọta ma ndị ọbụla ma ndị ekpere dị iche iche. Ụfọdụ mechakwa kpọkwuo ma dibịa. Yes, ọ dịpendere ihe onye kpọrọ bịa mee. Ịghọtara ya? Ọ dịpendere ihe onye ịkpọrọ bịa mee maka na-ekele ọlụ eke mana ihe na-ebe na aka na-ebe. Ana m achọ ịkọwara gị na a ga-akpapụrịrị okwu ka ọ ba wee ruo ala. Ama hapụ isi gwọbara ike ajụ. Ọtụtụ ihe na-eme n'ogbu because the men of the right thing. Yes. Then anyị gaba n'iru ihe kwesịrị ime. Nke ọzọkwa anyị kwuru maka ya bụ anyị akọwata abụ etu mmadụ si eme udo with forces isi elu nke si na be nne ya. Not very important. Nke mbugolo bụ anyị bido na liberation. Enwere so many ways family ga-esi wee liberate onwe ha from the shackles of entanglement nke sitere na okike agbụ ya bụ ezinụlọ tinyere onwe ha. Nke mbụ, unu ga-find the goal out ihe na-eme na ya bụ ezinụlọ. Ezinụlọ a ebe egburu mmadụ, ebe akwafuru ọbara, ma ebe emegidere nwa ọkpụ ma nwaanyị bịara ije edi ya ji nwa ada anyị na-akpọ nwa ọkpụ, mana onwe ndị Igbo ndị na-akpọ nwa ada. Mana nke ọbụla ịkpọrọ ya it means the same thing. Ebe emegidere nwa ọkpụ ma ọ bụ ebe emegidere nwaanyị bịara ije edi. Ọtụtụ ezinụlọ nọ na nsogbu dị iche iche ma ọkwa nnọọ ebe a bịara nwa ozu akwara akwa. Yes, enwere ike ihe na-ebute ya nwere ike ọ bụrụ na abịa n'ezinụlọ, o nwere ka ọ bụrụ ya great grandfather ma ọ bụ nwanne nna mụtara nna nna gị, something like that. Yes, o nwere ike ihe na-ebute ozu akwara akwa nwere ike ịbụ na onye mụtụ a brother to ya great grandfather nwere ike ọnwụ na ya nwoke nụrụ nwaanyị mmụọ ọsọ nwaanyị ma ọ bụ na ọ mụtara nwa nwoke a nwere ike nwụọ akwa ya. Ịghọtara ya? Maka na nwunye ya ga-eji nja ka akwa ya.
o nwere ike ọ bụrụ onye mụtara ụmụ nwaanyị ya nwere ike nụchaa di, o nwere ike ruo na be di ha ọ bụrụ na aka esiri ha ike, maka na aka sie ha ike ha ya esi ọnwụ ka a bịakwa nne ha denụ, ma ọ gwara na ọ mụtara nwa atọọlụ akwa nwoke kwachazie nwoke, olu ka nwunye ya nwụrụ, nwunye ya nwụọ, enye ya, mana maka ihi na nwunye ya mụtara nwa, nwere nwa ga-ajụ ese na akpọrọ nne ya, agbakpọ ozu nwaanyị anwa, o rie ekpe jee rie inheritance. Mana ọ marozi na ọdịnala Igbo kwuru na bifo irie mmadụ ekpe ị kwesịrị ịkwa onye anwa, i wee si onye anwa ya jee nke ọma, mana imere ya atọfụ anya ukwu etighị ya na onye a n'ala, irie ekpe ana ya niile. Ị mara na irie mmadụ ekpe na ị kwesịrị ime ka ọnụma jụrụ by ime ihe ị kwesịrị ime ka onye a wee na ndokwa asị ya farewell, gbaa egbe a na-agba na ọkwụkwụ ya, ị mara na ịkwazuo ịkwagoro ugwu ya akwanyere ya mfe iriwe ya ekpe. Mana anya ukwu nọ n'ụwa ụfọdụ nwere ike mee ya nwee ihe erichazie ebe anwa, nwaanyị anwa eriri ya na di ya ekpe, ọ duzie na mmụọ, ọ na-akụ ọta, ọ na-akọmplen, ọ na-ekpesa, nwere ihe na-aghọta. O jezie na mmụọ anwa ọ na-ekpesa na ụmụ mmụọ nekwa akaje famili dị etu anya bịara ije di mere ya, na ya na ya nụtara di ya na di ya bịa ọfụma, mana na ya mụtara nwa. However, famili a dịziri ya na di ya ebe ihe nketa ya na di ya enwewuru ike isi ka ha kwanyere ugwu ikpeazụ wee kwa ya etu esi akwa mmadụ, wee si ya jee nke ọma gbazee chi, emere ya erie ya ekpe. So that person ga na complain. Ihe ji wee were nke a wee maa atụ bụ ndị ma nkụzi mana nna like ihe ọmụmatụ, ihe nchọ ka mma atụ ka ị wee ghọta ebe mmiri si wee ba n'opi ụgbọgụ. So ịmata ebe mmiri si bịa n'opi ụgbọgụ na ịmata mmụọ nwa na-eji ele complain na-ebupụta dead lady of your family, na-ebupụta ụnụ n'ụlọ ikpe na mmụọ. Ada ekpe ụlọ ikpe, mgbe a na-ekpe ụlọ ikpe na mmụọ, na-ama ụlọ ikpe na mmụọ n'ụlọ emetara ya, n'ụlọ mewuru nwaanyị bịara ije di, maka ọ mmegwu mewuru ya. Ọ bụrụ na ụlọ akpọrọ nwaanyị bịara ije di na bụ ọ mmewu. Ndị na-eso nkụzi m aghọtago ụbọchị nkọwalụ ihe gbasara ọmụmụ mmadụ na ọkwụkwa mmadụ, wee gwa gị na H8 cycle na-ebido mgbe a mụrụ mmadụ wee ruo mgbe onye a nawara Chukwu, mgbe onye a nwụrụ. Kpatara eji wee si na ike na n'okwu na-akpọ dike mgboro na-agwa, ọ kpọghị ya ndụ, ọkpọ ya n'ọnwụ. Na ọ mgbe anwa onye anwa nwụziri ka ọ na-complete the earthly cycle. That is, onye ọbụla nwere cycle ọbụla, nwere cycles ndị mmadụ na-exist on earth in their existence. So mgbe ahụ nwaanyị a bịaziri amụgie, ọ bụ iji eji na be nna gị, ọ nwụzie, complete earthly cycle of that particular existence kwesịrị na a ga-akwụ ya, gbaa egbe, gbazee chie, wee si ya farewell, jee nke ọma. Nke a emelụ ga-eme ka nwaanyị a na ndokwa. Nwaanyị a nazie na ndokwa nwa, o wee nwee ike, ọ bụrụ na mmụọ ewee kpezie final judgment. Final judgment ya ga-abụzi either na o reincarnate back, ma ọ bụrụ na enwere cause onye wee reincarnate back, then o face the judgment. Now ọ bụrụ na ọ ga-reincarnate o reincarnate, ọ bụkwa nnọọ ya face the final judgment, maybe iso n'otu ndị ichie or whatever, o face ya. Mana whereby na akụbero nke ọ bịara abịa isi, that woman can never reincarnate. Ịghọtara ya? Ọ ma esonyekwa n'otu ndị ichie, maka na emezugoro ihe kwesịrị ime ka e wee detach ya fully from the land of the living, and she cannot come back to life because the earthly clock, the body, has decayed. Nwere ihe ịghọta? So because of that, n'ụlọ kwụbara ya na-eto usoro anụ elu, usoro anụ ala, ọ ga na-complain ihe ọjọọ unu mere ya. Ime etu o si abụ imejọ mmadụ filo na imejọrọ ya, o jee kpọọ polisi. Polisi ada eme ụnụ come today, come tomorrow, come tomorrow, come today, come tomorrow. Ebe gị dọka unu dozie unu ekwere akpapụ unu to court, maka na ihe ntị na-ata agwụrụ na ntị a na-esi ikwe. For the fact na o nwere onye imejọrọ ka na-ele ezi accusing finger, you can never have peace. So one early morning, IPO ga-akpọ gị, idotakwara na keesi unu na-achọrọ na police station so day. Ọ bụrụ na court otu ụbọchị lawyer akpọkwa gị sị gị
na ikpe ụnụ na-abịakwa next Friday ime ezunata ike. Etu ahụ o si dị na mmadụ na ọkpara nkụ ahụ si ngwere bịara ya ọrụ, you can never have peace of mind maka na ị ka nwere ihe na-adọghị nseke. Na etu a ka ọ dị na mmụọ. As long as a na-ebute ikpe ụnụ, a na-ebute ikpe ezinụlọ ụnụ na mmụọ, ụnụ ama enwenata udo. Ọkpụkpọ mmụọ ga na-ewetara ụnụ ọtụtụ nseke dị iche iche maka na o nwere onye ụnụ mejọrọ, onye ka na-eburu ụnụ iwe n'obi. Nwere ihe ịghọta. So for that reason, you need the appeasement. So ihe unu mere n'idiri bụ ọ bụrụ na agbagodogo afa wee gwa ụnụ na o nwere nwaanyị akwara akwa, biko nụ ana m ayọ unu ga na made it for. Ọ bụrụ na onye ahụ unu mejọrọ na ụnụ ayọtụrụ ya iwu eze made it for, ọga ọsọ na-akpọ ndị ekpere, sọ na-akpọ ndị ọrụ ezinụlọ, ọsọ na-eme kasị ihe niile na-eme ka ọsọ nwụrụ nke ga-enwe isi maka na ụka nwere onye iji n'ala. Nwere ihe ịghọta. So the ihe libration unu ga-eme onwuru bụ ezigbo libration, abụrụ ịkpọ ndị ya abịa na-efekasị nnu, na-efekasị mmiri, na-afekasị ọya, na-agụ elu nwụrụ ọkụ ada nwụrụ ọkụ, ihe ndị agba esi ebugo ọsọ gị jee si na Lagos kpọrọ ha spend 600,000 maka ọrụ ezinụlọ ha afọ a. Ọnụ nwa m ndị megoro eme ha afọ a ihe na-ebe dị ka na-egbakwa eziokwu maka na akpapọbụrụ ya bụ okwu ka ọ kpaluo ala. We must remove the thing, the cause of the whole problem. So anyị dị m nke a wee mara ha. So ị ga-amazi ozi a na-ezu ụnụ n'afa. Ọ bụrụkwanụ na onye a, ọ bụrụ na nwaanyị a na ụnụ maara ya, ihe unu ga-eme bụ ije tres ya ebe esi nụtụ ya. Nke bụ eziokwu na ya bụ ihe na-emere ka na-edistọb ka family bee ebe esi nụtụ ya for negligence, for ha nwa ajụrụ ese, for ha nwee put pressure na ebe ọ nụrụ di nwaanyị na-akwara ya. So the family ga na-eketakwa burulala nke ha. So ha ga-adị very happy ma ọ bụrụ ụnụ bịa nwetakwara ha okwu wee gwa ha na nwaanyị bịakwa n'iji eji na be ụnụ anụtara be ha na akwụrọkwana ya akwa n'ọnya ka unu ji bịa ka unu bịa ka ozu. Believe in me, they will very happy because ha nwere onwe ha na-enwetakwa mpịawa azụ nke ha. Ịghọtara ya? O sogbu mee na be m. Yes, anyị gbagodo gbapụta ya n'afa. Oge m bidoro iru dibịa, anyị bidoro lụba ihe niile ahụ nke ọnwụ na afa kwuru, anyị bidoro lụba today enweghị udo obi. So ihe na-achịkọwara gị bụ na ị ga-eme ya. However, ọ bụrụzie na nwaanyị a bụ nwaanyị gagoro na second or third generation, unu enwerozi ike itres wee ebe o si wee ebe esi nụtụ ya mana ọ na-apụta n'afa. Enwekwara ka esi akwụ ụdị onye na-etu ọnwa dibịa ya agwakwa gị. Ịghọtara ya? Ha ghara ịgabata oji abụrụ maka na ọ bụrụ sọ ya ka m bịara ikuzi taa. Mana whereby na-emesịrị nke a unu setụlụọ ya. Then nke ọzọzi bụ nke ahụ maka onwe anyị emewuru akwara akwa. Mana ọ bụrụ na o nwere onye ọzọ emejọrọ, maybe na-emejọrọ mmụọ, maybe na-emejọrọ ana ngwuru, ma ọ bụ na-akwatụrụ obi ndị ichie, ma ọ bụ na-emelụ na iwe na-ewe akwari nọ na ngwuru, akwari ọmụmụ, ma so many other things, spiritual connections family nwere. Ọga ije kpọọ ndị agha ezinụlọ, ndị ọrụ agha ekpere na-asị na ha bịara ime family liberation can never save you. Gịnị ka ha bịara ime? Ndị a ga-eme gịwa na-eme ya ịlọtara na unu mechara ya. Ọ ihe na-emenụ ọ dịzie ka awụ ikwuru fuelu n'ime ọkụ na-enwu enwu ịlọtara. Ọtụtụ ndị merienụ mana nkịta ka ha ji amụrụ nke tọrọ fara, nkịta ka ha fụrụ nke ha jizi eze na-ekpe ekpere. Ịghọtara ya? Maka na ihu a na-ekwu na ọgọ mara ụkwụ na nsị unu were ọnụ ọkpa na ọnụ manye ma ụkwụ nwunye. Ọ bụrụ ihe unu kwesịrị ime. Ụfọdụ na ha bezie ebe anwa ha etiwe faya ya ancestral cause faya ọkụ nwa faya I reject I cast I bind. Ọga ihe ị na-eme bụ iwunye fuel n'ọkụ na-enwu enwu. I can tell you will never achieve anything. Ndị niile emegoro ya ebi ami witness. Ana m agwa gị out of experience. O so me na be m mgbe eriri m eri ka emechara ya anyị mechara. Ihe m na-achịkwadoro gị na ị ga-eme very important bụ one, ọ bụrụ esi ụmụ mmụọ nwụọ as we speak now, eso wee rie m erie mgbe gara aga many years ago.
as we speak now, onye riri hiti na-eme na no somewhere. Na asị na ụmụ mmụọ niile ha nwụba die. O nwere onye nọ eriri na-anọ na asị na ya nọ n'oke okume Jizọs wee na-akpọ ụmụ mmụọ niile ha nwụọ ha kpọnwụọ ha kpọrọ n'aha Jizọs. Oga, spirit cannot die. O nwere mgbe lecture m mere years back, many years ago. I will challenge onye ọbụla ga-show me ebe ọbụla biblical proof ebe Jizọs sụrụ spirit die and spirit die ya. And Jesus n'onwe as a rabbi understand it perfectly. Ihe o nwere ike ime de bargaining the way anyị nwa bụ ndị spiritualist si bargain with ụmụ mmụọ. O nwere mmụọ ga na-enye mmadụ nsogbu isi ya kere ihe unu chọrọ ka enye unu asịsị wetara ha nka weta ọnya ka anyị na-akpọ ịchụkwa aja uke ịkwara ibu kwajere ha ma ọ bụ ndị chọrọ isetụrụ ndị mmiri ma ọ bụ ndị ọgbanje ịkwa ihe ibu ha ejewere onwe ha onye ahụ enwere onwe. The same way Jizọs ji wee bịapụta onye asị onye ka ụnụ ha sị na ha bụ igwe ọsị oke gwasị dị n'ime ọba gị na ọwụtụ dem wee sị ha si n'ime ihe onye apụta banye n'ime igwe ezi wee sị ha wee banye n'ime igwe ezi niile a wee nuru baa na mmiri gbagbuo ha ihe niile agba aja ka ọ chọrọ ka onye a wee nwere onwe onye gwara na adị achụ aja. So o nwere ụmụ mmụọ ya bụ ihe ya bụ ọ na-eme iliri bargaining. Ọ bụrụ die highest point ị ga-asị na o nwere ebe o kwuru recorded in the Bible bụ ebe ọ sịrị asị n'ime onye dị etu apụta. Just get out. You cannot die because spirit cannot die. Spirit cannot die. Mmụọ ị ga-ajụgoro onwe gị kedu ihe kpatara nụ na mgbe a na-agwa na na-ekere ekwensu ma ọsọ na asịrị ya nwụọ. Every time I jụrụ one of the theologian, our dean of studies then, when I was studying theology, I said, isi ya kere ihe kpatara na mgbe ahụ a sị na-esere Michael ka o were ube ka ọ sụọ so called ekwensu nwaanyị na ọsọrọzie. Ọ sị m na ekwensu remember ya, remember thou shalt not kill. Nwaanyị mere o ji wee spee ya. Ịghọtara ya? Because he cannot kill. So spirit cannot even die. So you know the cause of your problem? The cause of your problem bụ na ijelu kpọta ndị ofeke amaro how things work. Ha bịa na be nna gị na-eme die. Elu nwụrụ ọkụ na nwụrụ ọkụ everywhere nwụrụ ọkụ eri na everything die in Jesus name. Ọga nwụrụ onye ya nwụrụ. Ajụjụ m chọrọ ịjụ gị onye na-shout hiti na-eme now as we speak. Ị na-shout Jesus name ya nwụọ. Ịrụta bụ mgbe ahụ eriri m eri. Anyị na-ekwu na anyị nọ n'oke nkume Jizọs wee na-asị ka ha rabụ ụmụ mmụọ ọjọọ niile ha nwụọ. Ọga akwa ikwu mmụọ ọjọọ niile mana ha nwụrụ ọnụ. As we speak now, they are still alive. So ihe na-ajụ gị gị nwa na-asị evil spirit ma spirit die. Who sent you? Onye nyere gị ike? Even Jesus ya grandmaster, even ya rabbi asị ọdụ ha nwụrụ. Now ihe nna gị ukwu bụ ya master emewuro kedu ka o si dị gị ya emewe nwa ọba Chineke. Ịghọtara ya? Kedu who sent you? Kedu ike onye ka iji dị sure na si na iyi asị spirit nwụrụ ọnwụ ihe master gị dị rabbi gị bụ onye ị na-efe emewuro. So ihe abụsị nwatakịrị bụ ndị ọdọ mụta dị ọbara. So efọrọ na imewuru ya kịta ikwenyegoro ime emewu ya ọ ga ihe n'idiri ime udo. Ụmụ mmụọ nọ na ngwurube nna gị ndị na-alụ ezigbo ọrụ embrace them nọrọ in good term with them maka na ahụ ya backbone. Bịa ndị mmesa ndị akara ure ndị a na-arụ ajọ ọrụ isetụrụ ha agwa gị were nke siza ya chụpụrụ ha aja ejewere onwe gị o nwere ihe ịghọta. Anọta mgbe ahụ nna anyị ukwu soro udo bata mgbe asị na anyị emechaa bụrụ sị who does that? Or the possible? O nwere any society as far as Nigeria is concerned ha nọrọ ka emechaa na enu mechaa na they are still here today collecting their own revenue. You got you can win the fight. Nke bụ eziokwu bụ na you can win the fight against ụmụ mmụọ spiritual miscreants. Etu esi go social miscreant ka esi nwekwu ha na mmụọ ndị akara mmụọ. What he emewu ha ọga aja ka ị achụkwu you can't kill them. Etu esi go akara ogiri mmadụ social miscreant you can wipe them away. If not ha atọ n'ọtọ ekperi ya
Ihe nwekwara ike ime onwe ha bụkwara ha ebe ha ya adịghị na-enweta ha ji alata pịọm ka ekpere makwụsị. Ịghọtara ya? Etu a ka ọ dị na mmadụ ka ọ dị na mmụọ. Ihe ndị wekọwara gị atụ a bụ na mgbe ọbụla ị bịaziri mee onwe gị onye ilo ụmụ mmụọ nọ na ngwurube nna gị banye ha nwụọ ha mee nke ha kpọ nwoke mụrụ ha mee nke ha mee nke ọ ga-imego onwe onye ilo, and I can tell you can never win this fight. Instead, mgbe ọ bụla ị bịaziri sị ka ị gbanyere ha fim, ọ ga nke a agaghị agbanyere gị ezigbo fim, and you can never win. So why opening the war front you cannot win? Ịghọtara ya? So iji na-asị nnọọ ka gị na ọnya kpatara unu ji wee je mechazi ọrụ ezinụlọ ọka njọ maka n'ihi na onye metụrụ nwa gị aka n'ọdụ ịnyanga de slip trouble go weka ọnya mere o ji weka njọ maka nwa na-ajụ kere ihe kpatara iji rụchazi ọrụ ezinụlọ ọka njọ. Ịghọtara ya? Now ọ bụrụ na ihe ị ga-eme ewu inye ha nke ha idewere onwe gị, mana esi na ọka eradicate ha ka ha nwụọ, ọga they will not die. That is simple truth. Ihe ọ pụtara bụ nwa na-asị na ha nwụọ, ihe ọ pụtara bụ na ịghọtara how things work. Maka na ọ bụrụ na ịghọta how things work, ị ma na they can never die. Ha nọkwa ebe a maka ndị kwenyere na ha. Ịghọtara ya? So only thing ị nwere ike ime ewu live a good life, keep longing, noble, keep your heart pure in order to keep them at bay. Yes, your lifestyle can get you keep her at a certain distance, but not na ha ga-anwụ or not possible. Nwere ihe ghọta. Then nke ọzọ nchọ ka nkọwara gị bụ na ka ị ga-esi wee nwee ike gị na ha dị na mma. Ọ bụrụ na family be nna gị wụ family awachiri emebiri ọfọ, depression unu ga-enwe, ezigbo depression ya dị ime udo unu ga-eme ewu ije wachie dị ọfọ. Eji m maka onwe m wee mara ga ọ bụrụ na watch bụ this my life story film a na-akpọ Rejected Staff, jee na YouTube channel anyị Ugochitubelu production ka ije watch anya film. It's a true life story of Ogbuefi Eze-Ana Ugochitubelu. Nke mbugolo bụ na ọfọ ahụ emebiri na ngwurube nna gị, ọfọ a carries the okwu ọma na ezi ebumnobi ya forefathers. Ndị nna nna gị ha na-ekpe ekpere ka ụmụ ha ka ha na-ekwu okwu na ọ ga-adịrị ezinụlọ ya mma otu ọfọdụ. Ọ sị na ụmụ ihe ọma na-eme na be ndị ọzọ ga-eme na be nne ya otu ọfọdụ. Ọ sị na ngwurube ya na aga amụta okoro na aga amụta agbọghọ otu ọfọdụ. Ọ sị na ọ ga-adị ụmụ nwa di ya na mma otu ọfọdụ. That staff of authority wọfọ bụ the symbol of that good wishes and longing of your forefathers. So whenever you discard it, it's like you discard the family blessings. Ebe ahụ enyere ndị ichie, obi ndị ichie, ebe enyere ndị ichie ebe ha ga na-anọ wee na-akpa nkata na-atụ alụ maka ọdịmma. Ka ngwa gị ọnya kpatara na obi ọbụla a na-eme ihe ka e nwee resting place n'obi. Ọ bụrụ mgbe ezido n'ụkwụ ụkwa mgbe ụwa dị mma, obi na-adị na main road, adịghị ime compound. Kpatara na ọ bụrụ na ị na-aga mgbe anyị dịrị ụmụazị, ị na-aga nweke ụlọ ezigagide ike gwụ ụnụ maọbụ na anwụ na-acha, obi ọnwụ na ịfụ na ịba ịdị a. Etu ahụ ụmụ mmadụ si abịa na obi ezu ike, etu ahụ ụmụ mmụọ si abịa ha gaba njem, ha abịakwa bịa zu ike n'obi wee kpaa alụ maka ejaba ezinụlọ. So mgbe ọ bụla ị bịa destroy ya dị abroad, make them to be in the cell, ọga gị nwa na onwe gị akwatugo nke gị. Once ị kwadara obi ha, ị kwadago obi nke gị. So ihe m na-agwa gị bụ go and face it back, because every obi is an altar which your forefathers ndị obi ha dị ọcha ubere maka ndị ichie ya ka ije kwatuo. Ihe ọnọdụ ka ije kwatuo temple, ihe ọnọdụ ka ije kwatuo cathedral. If you don't believe in obi, you are not ready to partake from the blessing that you are getting therein. Do as right. Ịghọtara ya? Dụwara onwe gị. Ihe ọ pụtara na ngozi ọbụla si n'obi a pụtara ma erute maka na ịdịrọ interested. Nwa Dangote dị free. Esi na ihe diskonu nne ya, ịmụ na nwa na-ediskonu nne ya, ya free. Ijewere onwe gị jee gba mbọ nke onwe gị. Ịghọtara ya? So ihe na-ekwu bụ na ịdịrọ interested na ị partake na family altar. Go as right, go nke gị, go and build it for yourself. Mana ọ bụrụ na anaghị etinyere aka n'ịkwatu obi maọbụ ịkwatu okwu mmụọ maọbụ ndị ichie maọbụ ana ngwuru mebie, go and restore it. Ị restore nke ha, restore nke gị.
And I can tell you, get a hammer, you will lose. Yes. What do you have them when Madam King? I started counting millions in before year 20 before 21 years, I can't go in millions. Yes. Before 22, 23 years, I will go cars. Full flat now at a barn. But I may go very early. Yes. Even when registered Nigeria Limited for over 20 years ago. You can go and verify all name on the chat or on the chat on the two road on the chat as do I am a Polanto integrated limited. They registered me in the year 2002. 2000, that is 21 years ago. After we go to training machine, training that motor I am, I didn't know. Yes. I became the youngest guy ever on the chat. So, here you will be here. Okay, what happened to those years? I'm ready and was some ups and downs. One day I sat my father down. Is there anything you need to tell me? Or when call my cocoa, it was way to for family of four. I'm a tell you what here. Now I watch it because also in age look at too much. There is the world can go back to ordinary. Man, at one was not sick baby. Also, she became some of those things. Which she confided in me that by December, I'm making I can go to you and so on things. But again, or by November, or pass your home. That was about 30 years ago. So, Madam Bao was the 10 videos, remember, the matter of leadership fell on me. When you have what would happen, get off and come back here. What now today, of one was in all what she does here. No, I didn't do, man. What doesn't do today, that of one is back in the family. And now check what again, they send him me, neighbor and night, him or neighbor and Kauga. Here, bitch, and the now, whom has a get what you back off. Here now, we say, now, you will still come back. If not, I got no Pocoya. What do you hear? So, here, not check what again, here, make good. However, nobody can once on certain things I go with you reach maybe your position, maybe financial position and strength, or maybe your position in the family, maybe you are not the first son, maybe your father is still alive, or some of those things. Man, however, more the father, nature be done, money big is video go to Noji and the aqua ritual, simple ritual. Here can go to the bono, can I back a room wipe on at Pasadia? You go to go. He quit a go nature can have that is alignment. I want an alignment to go there. In my ABC, go, he is it. Our family don't know family, maybe aquarium. Go and restore it. Aquarium brought some work on the water. Aquarium because of fertility. On the water multiplication both in the and the material things. So go and restore aquarium back. I don't know what is the name of aquarium. Man, a man of the particular place. Macanonia ready. Maybe your father, your uncle has destroyed it. Me here, you're Chobanzu. Macani will not. You don't use all hand. Kaka will temporary. Among an umbu dibia. And we'll go temporary praise. No, when they feed their party. Macana naturally aquarium abro na guru order. On a P. So, don't want here, make a temporary. Who you will join you, men to second. Secular email one, I get all more. You will allow go grease the what all jigging, what Anzugi, what I say indoors. Here, Jay, modern. You do a bower, the old grease, I will origin. Face here is walk warm, and then none like walk work. More than a good macor, the man, the later multiplication. See, now go away from you, okay, good after on your course after come back. Natata was a broom, rover shaker. Nebia. No one ever quality in our book. I said, though a ball is major, where's major in Buddha? Me and I, see, I can you. Macane Wobacon in Yamapisi. Now, because he did him, I am. Ni Georgie, you don't watch him, man. The Hebrew your harbor, who goes to wear dragging.
ya biko iweze mana bifo ime nke a megoro general appeasement to mmụọ niile maka na enwere ike ọtụtụ mmụọ nọ na gburugburu nna gị mara na-emejọ. So ihe ị ga-emegoro chọọ akwa ọkụkọ Igbo, ịcha akwa ọkụkọ Igbo ime ihe jise chọọ akwa ọkụkọ Igbo ụfọdụ na-ajụ m akwa ọ bụrụ akwa nsị ya no. Ihe akwa ọkụkọ Igbo ji wee bụrụ the best bụ na akwa ọkụkọ Igbo nwere ndụ n'ime na ihe ọ pụtara bụ na ihe ụzọ akwa ọkụkọ Igbo nọọ ihe dị ndụ ka iji wee na-enye ha, ịghọtara ya. So ọ dị more far better than iji akwa agrik. Akwa agrik abụrụ nwere ihe dị ndụ dị n'ime ihe apụgoro ya from now to January next year ọma hatch because na nwa adịrị all formulated stuff, ịghọtara ya. Na mana akwa ọkụkọ Igbo bụ akwa oke ọkpa jiri o wee nwado n'ime so ọnya ka ị na-eji. So ya ka ihe use wee sị ha n'iji akwa and akwa anyị ji ọ bụrụ nwoke ọ bụrụ nwaanyị maka na agbara ihe ọya hatch ka ọ bụrụ na edebere ka ọ hatch ya na iwesị ha n'iji akwa wee na-eze mmụọ ọbụla na-ewe iwe na ngwuru a na-enwekwa nwata na-asa ahụ n'afọ n'afọ. Ile ọma ka ejina ji aja n'ogwu, ile ọma ka ị ga-ekpe. Ekwe ha nkwa sị na ihe niile abụ ihe ọtọnọ ya emelụ iji megide mmụọ ọbụla na-ewe iwe. Remember, mmụọ ọbụla na-ewe iwe maka na ihe i kwuru ka mmụọ na-anụ, ịmara mmụọ. So generalize ya sị ha na gị nwere onwe gị na ọ bụrụ na ị nwere opportunity right the wrong of the past na ọnya ka ị chọrọ ime na ị nọrọkwa ya bụ ihe ndị a mere mana na ịdị sorry na ị na-ayọ on behalf of ndị nna ya ha eriri eri. Iwe ọbụla ha na-ewere ha a na-ewere gị maọbụ ezinụlọ gị ya banye n'ime akwa jee chọzie nnu na obere mmanụ. Isi ha iwere nnu anwa obere nnu tiri obere mmanụ anyị wepụtara n'okwuchi ihe were aka tọọ ya wee sị ha na nnu na mmanụ anaghị ese okwu na taa na gị na ha anaghị ese okwu. Were nnu na mmanụ were mmanụ a na-ahịa na akwa nwara ịtara ihe anyị na-emewe ọrụ mmụọ. Yes, too feke ọ ya adị very simple mana a na-arụ ọrụ mmụọ dịka egwuregwu ka a na-egwu mana o nwere ihe eji eze mmụọ iwe. Itecha ya akwa ara ịtara ị na-ekwu okwu na-erota na ị ga na-ekwu okwu na nnu na mmanụ adịghị ese okwu na gị na ha anaghị ese okwu n'ọwụdo ka ibe aka ime na alignment. Imesịa ya chọọ ofu akụkụ na be nna gị anwa iwerekwazi ọjị iwere nke abecha ijee were chụọ ihe dịka ntu kupuo akwa anwa kụọ akwa na ọnụ ọgbawa ọgbapụ obere mmepụ anwa chọọ ofu akụkụ na be nna gị akpọdo ya isi n'ala. Isi ha taa ụbọchị eke ka mmiri akwa na-eru ya n'ala ka iwu ọbụla na-ebilitenụ mmụọ na-ewere ụlọ ya megide ya zere ka ị ga-eme. Ọ bụrụ na imesizie nke ahụ dị na iwerezie ọjị gọọ yọọ ha ihe ọbụla ị chọrọ dewekwa n'akụkụ ebe ahụ na ọ bụrụ na ọsọ nke a ka ị chọrọ ime mana ọ bụrụzie na ijizi ego na ịchọziri ka ị setụrụ akparị mebi na akparị na awakarị n'afa ma ọ bụ na ndị ichie nke ọ bụla ọ bụ ka m na-achọ ịgwa gị weda ma ọ akparị mana ọ spirit. Yes, and the monogy the particular position ọ dị maka na eriri ndị nna ha jos kpọọ mmụọ ọbụla ha bụ ndị na-ana oke ndị na-ana oke ọbara ndị na-ana nnekwu n'ọha kịta ka ị na-echukwa na-asị ha aka nyọ na ọ bụrụ na ha gbanwere ọnọdụ ụdị mma na ị ga-eji nwa ya hazikwa ihe niile ahụ etu o kwesịrị. Ihe awa ọgbụgba ndụ ọhụụ ka gị na ha na-eyi iwere ụzụ a mee right round were ogilisi debe ịwa arụ ha ọjị were ọjị ahụ wee gọwa ọjị ịgọwa ọjị agọcha ọjị enwe isi ha gịnị nọọ iwe ka ị na-eze ha dịkwa ọjị a naghị awara ha ọjị n'ụbọchị taa mmecha ọjị ịwara ha ọjị adịla gị na ha ataka ọjị tụọrọ ha nkwụ tụọrọ ha edo tụọrọ ha nkwụ ọkụ iwe kpọwaji asị mmụọ ọbụla nọ na ngwurube nna ndị na-ana oke ọkpa nọọ ha ka ị na-egburu oke ọkpa n'ụbọchị taa iji oke ọkpa bịa na iji nnekwu bịa ịgọcha ya igbuo onye bụ oke ọkpa gbucha oke ọkpa nwa igbuo nnekwu kpọkwa ndị na-ana nnekwu si ha nọ ha niile ka ị na-ahaji ihe mme ka ị na-atụrụ ha ka nyụ imesịa ya isie nya bụ ọkụkọ edefụna na ji ya adị ya ihe ji ya eji wee dị ya bụ ka ọ bụrụ na isiri ha ite
maka o nwere ndị na-ana ihe a na-ana food. Elọta m ofu onye sịrị na nọ na mgbe nna ya nwụrụ na ya bịa so ya bi n'ụlọ oru ụlọpa, mana na-edọpụta m ụfọdụ ya debe bred ya nọgide eje na bred ọ dịka asị na bred a na shọt ji ashọt n'obodo a fụgasị many things funny things na-eme. Wesị ya ngwa after mbasa wesị ya ngwa ya ji esie nri jee n'ebe e nyere mpụ ya debe rie nri ya nwa si anya mpa ya na nri ya mara favorite nri ya the man na like when he was alive. Yes, ihe a ka o mechara data kwụsị. So ya na-achịkọwara gị bụ na ihe ị ga-ejisi nri o nwere ụmụ mmụọ bụ nri ka ha na-ana food. Ịghọtara ya? O nwere ndị bụ ọjị ka ha na-ana. Nzu na-edobe ihe eji ekwubi okwu. Nwee ndị bụ nkwụ ọkụ ike wee dị ha were alụ ụlọ ọrụ. Nwee ndị bụ aja ihe mmee. So ihe ị ga-eji wee mee etu a bụ ka ị wee setụrụ ọrụ ha niile karị kpọkọta ọrụ. So ị ga-ebi eji mgbe anyị mesizie ya iweruzie isi ọkụkọ na ụkwụ ọkụkọ, ihe eji ha isi ya na ụkwụ ya na obi ya bụ igosi na ịma na ọha nwanwe ihe a isi imechi iburukwu ya jekwasị ya na ji na ọkụ ahụ isiri ha n'omego gịnị n'oge na iwerezi ụkwụ ya na isi ha nye ha n'obi enye ha uti ji anwa ị ga-apịrị isi ya na dibịa wee nye ha kpọrọ ha site na ụbọchị naanị imesizie ya nke ọzọ si nke eribezie gị na ndị gị na ha ma ndị enyi gị ribe. Ịghọtara ya? Ime etu ọ ga-adịrị gị mma. Ọ bụkwa nne m nwa ọkpụ ma ọnwa ada mana ihe dịbe nna gị na-edi stọp and ịchọ gị align with family forces mana e nwere ofeke n'obe nna gị bụ nwanne gị nwoke ọ chọrọ iji ntụrụ ya ime ihe ya eme emechaa were akwa na ọjị ije ebe nna gị ya ozugbo the same method. Ọ bụgoro na ofeke ahụ na Lagos ọ nọrọ ya jee na be nna gị n'ọnwa ọkpụ ka ebu ikwu n'ọnwa ọkpụ ka ebu. Ịghọtara ya? Nwa ọkpụ nwere ọnụ iluo ime akwa ritual a imesighana ya werezie ọjị ka ọrụ ha gwa ha n'ọnwa ọkpụ ka ịbụ na o nwere ebe imedere na ọrụ gị wabido mana ị na-ayọ ha doo iwe dajụọ na iwe ha na-ewe ka na-emekwu ha afetere ebe ijere ije eji doo na ị na-ayọ ha ịwasị ọja mana ịwakwara ya awa nwaanyị ka ịwụ ịwachara ha ọjị a ịgọcha ha ọjị a si ha jiri aka ha waa ha jiri aka ha mee gịnị ha kee ime ihe matara ihe eji ghara ịwaghara ọjị. Ọ bụrụ na nwaanyị adịghị awa ọjị na ọnọdụ n'okwu mmụọ ya maka na eburu nnukwu nwaanyị akpọrọ ọrụ gị na ezumezu mmụọ gị nọrụ ndị gị na ha na-erikọ na-ekekọ ihe awara ha ọjị. Mana nke a bụ na ị na-akpọ ezumezu mmụọ niile na ngwurube nna gị eneghị anya gị na ha mabụrụ eneghị anya ụfọdụ n'ime ha chiri nze chiri nnukwu nze chi ọzọ. So o nwere ụfọdụ ụmụ mmụọ nọ na ngwurube nna gị ga-efiru na itopụrụ ịwara ha ọjị maka na ezumezu ndị ichie ezukọ ọ bụrụ ọgụ nwa nwaanyị awara ha ọjị ka abụọ dị ha ngwa irijet ihe niile. Ịghọtara ya? Ịgọcha anya bụ ọjị kwuo ka o si dịrị gị isi ha jiri aka ha wa ha jiri aka ha mee gịnị ha jiri aka ha kee. O nwere ihe ịghọtara? Ebi na ọ bụgoro nwaanyị nọ n'okwu mmụọ ya okwu ọgwụ ya na-ayọ biko si adọọnụ ụnụ kpọrọ m ọrụ na ihe lụrụ oge mere ihe nta ma ya na-ayọ ọnụ etu ọnwa na ya sita bụ nabata ya etu aka ọ ga-esi na-ayọ ndị ezumezu for the fact na ọ bụ ndị otu ya a ga-anabata ya mana ije na nke ndị outside ha chiri aka ha wa jiri aka ha kee. O nwere ihe ịghọta? So onye na-achị ekwu na ahụ achọrọ m ịchịkọta ya nụ kaba arụfula ibere udo ka i wee nwee ike wee ribret ya ezinụlọ gị nke bụ ezi ya. Ọ bụrụ na i mere udo chọọ iribret ezinụlọ gị ọ ga-afịa ahụ. Ọ bụrụ na o nwere onye emejọrọ ma ọ bụ na o nwere mmụọ na-ewe iwe mmụọ emebiri ọfụ ya ịwachiri ya ije na-akpọ onye ọrụ ezinụlọ onye a mekasịcha ofe ihe ọ nabara onwe ya. Ịghọtara ya? Onye a mekasịcha ofe ihe megide ọ nabara onwe ya ka a na-ekwu ọnwa ka ọ na ya na-ekwu ibie. Ọ bụkwa nnọọ famili e nwere ọgwụ ọbụla agwọrọ ka nwere ọpọchuniti ekụzie nke a. Ọ bụrụ na o nwere ọgwụ ọbụla agwọrọ n'ijele a na-ekwu na o nwere ọgwụ a nyiri na ngwurube nna gị. Yes, imewuru ya iruo jee chọọ ana chọọrọ m akwa ojukwu na ọ bụrụ inwetawuru akwa ojukwu one bottle. Ọ bụrụ na inwetawuru akwa ojukwu chọọ any red oil ọbụla ịnweta red oil anwa jee chọọrọ m akwa igbo ịnọ weta red oil anwa ofu bọtụl. Ịma na a na-eji akwa
wee na-egbutu ngwu. Yes, o nwere ahịfịa ma ka egosi gị mana eburo dibịa ọsọ ọbara uru. Yes, ahịfịa anyị na-etinye na-eje igbutu ngwu ọbara uru bụ ọrụ afọ maka ọ bụrụ ihe na-akpọ ka ndị ọzọ na-akpọ adabịa ọbịa m gosiri ọrụ. Mana ihe m na-achịkọwara gị bụ na chọọ akwa Igbo ịnọ, weta akwa ojukwu maọbụ edịrị oyi 1 bottle debe, then jee weta nnu sachet nnu debe, wetazie ọjị debe, akụwanụ nke 2 years nke iru ije gwuo ana ya dịka 6 inches 1 foot or 6 inches. Igwuo ya ana igbuchaa ya, ifesie isi ikwubie okwu na taa na ihe ọbụla gba ọgwụ ọbụla agwọrọ, maka na mmanụ na-emebi ọgwụ. Ihe ọbụla gba ọgwụ ọbụla agwọrọ, nwoke gwọrọ ya ọ nwaanyị gwọrọ ya, n'ike Chukwu n'aha Chukwu okike pụrụ ime ihe niile, na taa na ị na-emebi ya bụ ọgwụ. Were bọtụlụ mmanụ ahụ gbanye n'ime ana ọgwụ ọbụla agwọrọ na ngwurube nna gị, ị marọ particular place ọgwụ, gbanye oyiri ada ya, were ofu sachet nnu ahụ ị nwere wunye n'ime, iwunyecha ya, then tiwa akwa anwa ị na-anwa wunye n'ime ya bụ onugbu. Ị na-etiwe ya ọgwụ ọbụla agwọrọ na taa bụ eke iji megide ezinụlọ gị, ọnya ka ị na-emepụta, tiwe ofu akwa wunye. Tụ aka ị ga-esi ma tiwacha akwa ị na-anwa, wunye ma okpokoro ya nwa n'ime da ka mmanwụ, mesi kpochie ya aka nyi na aka kpochie ya, ụbọchị ya werezie ọjị ka ọrụ mmụọ onye na ngwurube nna gị, gụchara ha ọjị a, debere ha ọjị a n'elu ebe anyị kpochiri ekpochi, gwazie ha ihe ị chọrọ ka ha mee. Ha jiri aka ha ha jiri aka ka imechara ha n'ihe etu ahụ, ihe ị ga-emedo chọọ ihe dịka 200 naira ọ 500 onego ọnụ ị nwere, were ya enyefe onwe gị iji agbara onwe gị aka naanị ụbọchị naanị, chọwazie ebe ụzọ gbara etu maọbụ ịnọ dewe ya asị ebe ihe a dị. Ihe ya mere kịta abụrụ ọgwụ ka egwọ, mana ị na-eme na famili gị dushọn ụmụnne gị ndị ọzọ na ka a ghara esi na nwere ebe ị gwọrọ ọgwụ na nwere ebe ị nyere ọgwụ, ọtara ka ha fụ na obere simpụl. Mana ndị eriri eri imegoro elu ma na ha ya asị na-agwọ ọgwụ, mana ihe a bụ simpụl ritual, mana ma ha amanọ maka ya. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afọ mmiri ma onye nwere ajụjụ na nkụzi a, sendịalụ meseji na WhatsApp 08138243871 ma ọ bụ I repeat 08138243871 ma ọ kwado WhatsApp nke ọzọ 08057837672. I repeat 08057837672. Ọ bụrụ na ị na-esere anyị na YouTube ma ọ na Eziokwu TV n'anya, ị ga-afụ nọmbas ndị akpọrọ. Ka Chukwu okike pụrụ ime ihe na-egozie gị mgbe ị na-esonyere anyị na-emetụ aka na share button na-agwa ndị mmadụ gbasara administration. Ka Chukwu okike pụrụ ime ihe niile gọzie gị n'ebe ọ dị ike. Agụkwazie m ọfọ n'isi ndị children of the temple and friends of the temple. A sị na ọmaka ya emere ụlọ onye ọbụla si ka o jere ụlọ ije ọjọọ na ojebe n'ọya ejelu osi ọnwụ na ọya ejelu ya nwụọ n'ụzọ n'ọya ukwu, maka na ejiri ọnwụ adịbịa eme mgbọrọgwụ. A sị m na akakaka ya mụ na chijia ya mụ a sị m ihe unu ga-eri bịa ihe elu na-abịakwana, unu ga-adị ka echi, maka na echi adị agwụ agwụ. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. A sịrị m na ọ bụrụ na ọnwa egbu oji eji wee chụ aja, emechaa na ọya ekwu ome. Udo dịrị ọnụ.